akwụkwọ ọpụpụ isi nke 28. Ma gị onwe gị mee ka Erọn bụ nwanne gị ya na ụmụ ya ndị ikom si n'etiti ụmụ Izrel bịakwute gị nso, ka o wee bụrụ m onye nchụaja bụ Erọn. Ya na Nadab na Abihu na Elieza na Itama bụ ụmụ ndị ikom Erọn. Ị ga-emekwara Erọn bụ nwanne gị uwe nsọ, ịbụ ihe nsọpụrụ na ihe mara mma. Gị onwe gị ga-agwakwa ndị niile nwere obi amamihe, bụ ndị m mejuworo na mmụọ amamihe, ka ha mee uwe Erọn ido ya nsọ, ka o wee bụrụ m onye nchụaja. Ndị a bụ uwe ha ga-eme: ihe igbochi obi na efọd, na uwe mwụda, na uwe ime tụrụ agwa, na nkechi isi, na ihe ike n'ụkwụ. Ha ga-emekwara Erọn bụ nwanne gị na ụmụ ya ndị ikom uwe nsọ, ka o wee bụrụ m onye nchụaja. Ndị ahụ ga-ewerekwa ọlaedo ahụ na ọhụ anụnụ ahụ na ọha ododo ahụ na ọha uhie ahụ na ezi akwa ọcha ahụ. Ha ga-emekwa efọd ahụ. Ọ ga-abụ ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma, bụ ọrụ onye ọka. Ọ ga-enwekwa ubu abụọ ejikọtara na nsọtụ ya abụọ, ka e wee jikọta ya n'otu. Ihe okike nke onye ọka kpara, nke dị n'elu ya, nke eji kee ya, ọ ga-adị ka ọrụ arụrụ ya si dị. Ọ ga-esitekwa na ya. Ọ ga-abụ ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma. Ị ga-ewerekwa nkume ọniks abụọ gbunye aha ụmụ Izrel n'elu ha, itinye aha ha n'elu otu nkume. Aha nke ụmụ Izrel isi isii nke fọdụrụ n'elu nkume nke ọzọ, dịka ọmụmụ niile ha si dị. Ọrụ nke onye ọka na nkume ka ọ ga-eji gbuo egbugbu nkume abụọ ahụ, dịka egbugbu mgbaaka akara, dịka aha ụmụ Izrel si dị. Ị ga-eme ka ihe ọlaedo akpara akpa gbaa ha gburugburu. Ị ga-etinyekwa nkume abụọ ahụ n'elu ubu efọd, ịbụrụ ụmụ Izrel nkume ncheta. Erọn ga-ebukwa aha ha n'ihu Jehova n'elu ubu ya abụọ, ịbụ ihe ncheta. Ị ga-emekwa ihe ọlaedo akpara akpa na ịnyagba abụọ nke ọlaedo a na-agwaghị agwa, dịka eriri mma ka ị ga-eme ha. Ihe mere dịka ụdọ atụrụ atọ. Ị ga-etinyekwa ịnyagba ahụ atụrụ atọ dịka ụdọ n'elu ihe ọlaedo ahụ akpara akpa. Ị ga-emekwa ihe igbochi obi nke ikpe. Ọ ga-abụ ọrụ nke onye ọka, dịka ọrụ arụrụ n'efọd ahụ ka ị ga-eme ya. Ọlaedo na ọha anụnụ na ọha ododo na ọha uhie na ezi akwa ọcha akpara nke ọma, ndị a ka ị ga-eji mee ya. Ihe nwere akụkụ anọ ha nhata ka ọ ga-abụ: ihe apịajiri apịaji, ntụaka ka ogologo ya ga-adị, ntụaka ka obosara ya ga-adịkwa. Ị ga-ahọgidekwa n'ime ya nhọgide nkume, eriri nkume anọ, eriri sardis na topaz na kabụnkụ ga-abụ eriri mbụ. Eriri nke abụọ ga-abụ emerald na safia na diamond. Eriri nke atọ ga-abụ jasint na aget na amethyst. Eriri nke anọ ga-abụ beril na onyx na jaspa. A ga-etinye ha n'ọlaedo akpara akpa n'ebe nhọgide ha. Nkume ahụ ga-adị ka aha ụmụ Izrel si dị, 12, dịka aha ha si dị, dịka egbugbu mgbaaka akara. Onye ọbụla dịka aha ya si dị. Ha ga-adị ebu 12 ahụ. Ị ga-emekwa n'elu ihe igbochi obi ahụ ịnyagba emere dịka eriri mma, bụ ihe emere dịka ụdọ atụrụ atụ. Ha ga-abụ ọlaedo a na-agwaghị agwa. Ị ga-emekwa n'elu ihe mgbochi obi ahụ mgbaaka ọlaedo abụọ, itinye mgbaaka abụọ ahụ n'elu nsọtụ ebe nke ihe igbochi obi. Ị ga-etinyekwa ya agba ọlaedo abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ n'elu mgbaaka abụọ ahụ dị na nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ. Nsọtụ abụọ ọzọ nke ịnyagba abụọ ahụ atụrụ atụ dịka ụdọ. Ị ga-etinye ha n'elu ihe ọlaedo abụọ ahụ akpara akpa, tinye ha n'elu ubu efọd ahụ n'ebe ihu ya dị. Ị ga-emekwa mgbaaka ọlaedo abụọ, tụkwasị ha n'elu nsọtụ abụọ nke ihe igbochi obi ahụ, n'ọnụ ọnụ ya ka nke nchere ihu n'akụkụ efọd ahụ n'ime. Ị ga-emekwa mgbaaka ọlaedo abụọ, tinye ha n'elu ubu abụọ nke efọd n'okpuru, n'ebe ihu ya dị na nso njikọta ya, n'elu ihe okike efọd nke onye ọka kpara. Ha ga-ewerekwa eriri mma ọha anụnụ kee ihe igbochi obi ahụ na mgbaaka efọd site na mgbaaka ya, o wee dị n'elu ihe okike efọd ahụ nke onye ọka kpara, ya na ka e wee ghara isi n'efọd tọpụ ihe igbochi obi ahụ. Erọn ga-ebukwa aha ụmụ Izrel n'ihe igbochi obi nke ikpe n'elu obi ya mgbe ọ na-aba n'ebe nsọ ahụ, ịbụ ihe ncheta n'ihu Jehova mgbe dum. Ị ga-etinyekwa n'ihe igbochi obi nke ikpe ahụ ìhè ahụ na izu oke ahụ. Ha ga-adịkwa n'elu obi Erọn mgbe ọ na-aba n'ime
n'ihu Jehova. Erọn ga-ebukwa ikpe nke ụmụ Izrel n'elu obi ya n'ihu Jehova mgbe dum. Ị ga-emekwa uwe mwụda efọd, ọ ga-abụsị ọgha anụnụ. Ọnụ nke isi ya ga-adị n'etiti ya, ọnụ bụ ọrụ ọkpa akwa ka ọnụ ya ga-enwe gburugburu, dịka ọnụ nke uwe obi agha ka ọ ga-enwe, ka e wee ghara ịdọwa ya. Ị ga-emekwa n'ọnụ ala ya pomegranet nke ọgha anụnụ na ọgha ododo na ọgha uhie. N'ọnụ ala ya gburugburu, ị ga-emekwa ataṅụ ọlaedo n'etiti ha gburugburu. Otu ataṅụ ọlaedo na otu pomegranet. Otu ataṅụ ọlaedo na otu pomegranet ga-adị n'ọnụ ala uwe mwụda ahụ gburugburu. Ọ ga-adịkwa n'ahụ Erọn ije ije ozi. A ga na-anụkwa olu ya mgbe ọ na-aba n'ebe nsọ n'ihu Jehova, ya na mgbe ọ na-apụta, ka ọ wee ghara ịnwụ. Ị ga-emekwa ihe dị mbara nke ọlaedo a na-agwaghị agwa. Ị ga-ebukwa n'elu ya dịka egbugbu mgbaaka akara ihe nsọ Jehova nwere. Ị ga-atụkwasị ya n'eriri mma ọgha anụnụ. Ọ ga-adịkwasị n'akwa nkụkọ isi ahụ. N'ihu akwa nkụkọ isi ka ọ ga-adị. Ọ ga-adịkwa n'egedege ihu Erọn. Erọn ga-ebukwa ji omume nke ihe nsọ niile nke ụmụ Izrel ga-edo nsọ na onyinye nsọ ha niile. Ọ ga-adị n'egedege ihu ya mgbe dum, ka ha wee bụrụ ihe na-atọ ụtọ n'ihu Jehova. Ị ga-atụkwara uwe ime ya nke ezi akwa ọcha agwa. Ị ga-emekwa akwa nkechi nke ezi akwa ọcha. Ị ga-emekwa ihe ike n'ụkwụ. Ọ ga-abụ ọrụ nke onye ọdụdụ akwa. Ụmụ ndị ikom Erọn ka ị ga-emekwara uwe ime, mekwara ha ihe ike n'ụkwụ, ihe ike n'isi ka ị ga-emekwara ha, ịbụ ihe nsọpụrụ na ihe mara mma. Ị ga-eyikwasị ha n'ahụ Erọn bụ nwanne gị na n'ahụ ụmụ ya ndị ikom tinyere ya. Ị ga-etekwa ha mmanụ, meji aka ha, doo ha nsọ, ka ha wee bụrụ m ndị nchụaja. Gị mekwara ha uwe ụkwụ akwa ọcha ikpucha n'ahụ ọtọ ha. Site n'ụkwụ ha wee ruo apata ụkwụ ka ha ga-adị. Ha ga-adị n'ahụ Erọn na n'ahụ ụmụ ya ndị ikom mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute, ma ọ bụ mgbe ha na-abịaru nso ebe ịchụ àjà ahụ ije ozi n'ebe nsọ ahụ, ka ha wee ghara iburu ajọ omume wee nwụọ. Ukpere mgbe ebighị ebi ka ọ ga-abụrụ ya, bụrụkwa mkpụrụ ya ga-anọchi ya.